ọ wadado wadado aka n'okirikiri kala abalị ka o si anaghị elu ọ bụghị isi kwọcha niile wu big man ụfọdụ ndị apara ala blọk ọnwụ ihe bịara bụ mmiri onye ga-ebi ọnwụ bịara bụ osimiri onye ga-ebi ọnwụ ihe bịara bụ osimiri onye ga-ekwe ọnwụ bịara bụ mmiri onye ga-ebi ọnwụ bụrụ lọlọ bịara bụ osimiri onye ga-ekwe ọnwụ bịara bụ mmiri onye ga-ebi ọnwụ bụrụ lọlọ bịara bụ osimiri onye biri kwere ọnwụ ọ bịara bụ osimiri onye ga-ebi ọnwụ bụrụ lọlọ bịara bụrụ mmiri onye biri kwere ọnwụ ọ bịara bụ eze ala etiele ọ sị ya na onye ga-ebi ọ sịkwara ya na onye biri kwere ọnwụ bụrụ ga-eze ọ bịara bụ osimiri na onye ga-ebi ọnwụ ya bịara bụrụ mmiri onye ga-ebi ọnwụ bụrụ lọlọ bịara bụrụ osimiri na onye biri kwere eze ọla ebe na-akwa n'ụwa ọzọ ya na onye ga-ebi eze ala etiele ọ sịkwana ya na onye ga-ebi ọnwụle bịara bụ osimiri na onye ga-ebi ọnwụ gburu Ugoeze eze ala ya dịka egwu ọnwụ gburu n'ọla ya ụwa anyị nọ n'ime ya lele ụwa ọhụghị ebe ka anyị ebe anyị nọ ebe ka ọhụghị ebe anyị ụwa anyị nọ ọhụghị ebe obibi onye bicha ya laa nwata gị nwa anwụ okenye nwa anwụ onye ukwu anwụ onye nta gị nwa anwụ ọnwụ zuru ụwa ya ọnwụ zuru igbo ya ọnwụ gazuru ụwa ya onye nwụrụ taa akpanị onye nwụrụ taa akpanị onye nwụrụ taa akpanị ọwụwa ndị aka nwe ji ọnwụ ya ịbịara bụrụ mmiri na-ebiri ọnwụ ịbịara bụrụ ọnwụ gburu Ugoeze kwane kile onye ga-ebi ụwa anyị bịara ọwa ya onye zuju abalị ala ụwa anyị bịara nwa ya onye zuju abalị abalị ebe awụghị ike anyị ebe ka awụghị ebe obibi ebe awụghị ebe obibi ihe a bịara ụwa nwa ya izuju abalị ya n'ala ajụwa ajụjụ ala jụọ ya ewu ajụwa ajụjụ ala jụọ ya ewu ajụwa ajụjụ elu ala jụọ ya mmadụ Chukwu kere ihe ọma nọ n'ihu ihe ọma juru n'ihu ọnwụ ya ịbịara bụ mmiri onye biri kwere ọnwụ ya ịbịara bụ mmiri onye ga-ebi ọnwụ ịbịara bụ mmiri onye ga-ebi
Dr. Mary,
one I call. Then my brother, my senior brother. Then my brother, Okamu. Only I will look like a walk. I'm gonna look like a wine. I'm gonna look like a walk. Okay. Okay, now we are more than free. Okay, now we are more than free. Okay, now we are more than free. I'm gonna go on.